akwanwa akwụgbo enenebe eje ọlụ Ugomma adadiche apụ n'anwụ nwa tomato jos ugegbe oyibo ọmalịcha nwa ọmụma asarụ asa dị ọra mma apụ n'anwụ a ga-akọdo one yara one ọ pụrụ iche dị na nwanyị olu gbajie boys ampiclox dị na nwa nwa nke ịnwakatakwa nwa gị na-achị gị Chukwu wepụtara nnọọ ohere wee kee gị kesie gị ike nne m golibe n'ịnwa aka ịnwara mmụọ eji esi okwu n'enu n'ụsọ nwa biko nụ ihe ka ada n'ịmụ aka